amaba. Aha! Odi koyadi. Iboni na ganuntie. Ndi boni na ganuntie. Ndi bobani ndi siri na ndi bobani. Wejebu kwa usa. Gekenu nunti nuruke nonu ode jinjimu na nambala. Gekenu nunti nuruo. Nagoru mofo. Nubosi tama bu first ye. First me kamu golofo. Welukwe no jadiru mu Igbo niile na mma ndị jere obodo oyibo o jadiru unu na mma o ndị jere ebe ọ bụ na be jenesi na Igbo honie o jadiru unu na mma o mee anyị nọ n'ime ka o mepere nwafọ Igbo ụzọ ebe nwafọ Igbo ejenejo ka ụzọ ka o meperie ka ụmụ Igbo buru ego nata ka Biafra buru ego nata ka anyị ribe ego na be anyị Gekwenu ntie ndị Igbo niile ode jinji mebinio waja dịrị nwoke bụ onye Igbo mma o waja dịrị nwanyị bụ onye Igbo mma o ebe ọ bụ na onye Biafra ma nọ na ka ngọzi dịrị ya na mee eruene o tawu mee ka ibe ọma mebere nwafọ Igbo ebe ọ bụ na ọ nọ na ka ibe ọma mebere ihe ibe ọma merie n'enu o merie na ana merie n'aka nri o ya dịrị unu mma o Odejiji akpakụrụ m ụmụ Igbo be anyị ụmụ Biafra mba anyị ndị jere ugwu Awụsa ndị nọ n'ugwu Awụsa na n'ugwu aka ekwe na akụ na-ekwe eserugwo n'elu mmiri na-ekwe na ibe na-eme n'ala Igbo be anyị unu abụkwara ibe na-eme n'ala Igbo be anyị ndị ọchịchị ekwughị okwu ndị igwe ekwughị okwu ha alụ na-eme onye jebezie n'ilo bụrụ konvoy ọtụwa ụjọ onye jebezie n'ilo bụrụ onye ọgaranya natarụ na be anyị ọnọdụ n'ụjọ nye ka m ji agwa ndị Igbo ndị Biafra niile okwu ndị ọchịchị ka ama na ibe ji emenya bụ ibe ka anyị nwee Biafra nke anyị nabo ka anyị nwee anụ Biafra nke anyị nabo n'oge na-adịrị anyị mma na anyị nwee ye mmụọ na-apụ apụ agwara m ndị Igbo be anyị ndị jere ugwu Awụsa okwu na-abụ n'ibe na-eme n'ala Igbo be anyị biko dodonue ndị n'ugwu Awụsa kpacharụkwa n'anya marụkwa na otu unu siri nọduo maka na ya makwa ebe agha nwa na-abịa n'ala Igbo be anyị ebe o ji ebu ahije maka emekata ibe nwa na-eme ha lasụrụ ndị Igbo n'ugwu Awụsa ndị Igbo n'ugwu Awụsa agwaburu m unu na mbụ su na onye ọbụla natababa anyị ebe a na dị nso mana unu jụrụ ajụ na-ekwe na ibe a na-eme uche unu dịkwa ya amawa m ebe agha nwa je eje esikwa m n'oge nwa na-agwa ndị Legọs okwuo ndị Igbo be anyị ndị je Legọs gekwenụ ntị n'odejinji metibeno asị m alaba ladikpọ Tladife abịa niile enwelu na Legọs ndị Igbo nọ n'ime tikwa na ezigbo ndị nche maka ụnụ abụgo ka ọ chiri dị n'ala Igbo be anyị amakwa m ebe ọzọ ji esi lejuru maka ọ dịkwa ka o ji esi dị ma ebidokwa gbawakwa abịa ọkụ biko tikwanụ ndị nche tikwa na ezigbo ndị nche ka ọ hapụ ịbụ na anyị tacha abụbụ ọ bụrụ ibe nalụ n'iyi ka ọ hapụ ịbụ na anyị tacha abụbụ ọ bụrụ ibe nalụ n'iyi ndị gbara pụlọtụ na Legọs ekpochisi mmiri ozukwene nke unu ruru ezugbo na tawazienụ na ndị Igbo be anyị na-adịgbo ibe niile adịgbo mma ndị Anambra na tanụ be anyị ka emebazie investimenti na be anyị na nke unu mere eme n'ozugbo ọ na-agba anyị taba abụbụ tacha abụbụ ejide abụbụ anyị tara ụgbọ anyị ọkụ n'ike uche unu dịkwa ya Odejiji mmụọ na-apụ apụ o tiwara ụzọ n'ala mmụọ were ugo wee lọta Odejiji gaa n'iru ọkwa ozi ka m bịarụ ka m sie n'elu mmiri ozi m sielu n'elu mmiri ụmụ Igbo kpacharụ n'anya
ndị Biafra mkpacharụ n'anya onye ọbụla otu onye si na nọdụ bie uche unu dịkwa ya uche unu dịkwa ya ebe n'ebe ebidogwa igbu ọkọlọtụ nwaka Nnamdi Kanu si eti mkpu ọ na-eti ndị Igbo niile kpachara anya ọ na-etinye bụ mkpu mechaa na ole jirigbo mana ọwọ ngọlụta nwa onye ọbụla biniri n'iko megide abụbụ nwafọ Igbo tara na Lagos ka ọ nwụgbuo ya onye ọbụla biniri n'iko megide abụbụ nwafọ Igbo tara n'ugwu Awụsa ka ọ nwụgbuo ya ndị be anyị ndị jere ugwu Awụsa ndị jere ugwu Awụsa ndị jere Lagos onye meziri investimenti ebe ahụ nke anyị mere ezugbo natabanụ na n'Igbo be anyị ka anyị mebezie nya bụ ibe maka na ana m ajụ ajụjụ ụmụ akwụkwọ niile na-agụ n'university ka edi ebe ba ji enweta dị ọrụ na bagụcha natabazienụ na be anyị bịa rụọ na onye nwe anyị kwuru ihe n'ọdịgboro anyị mma n'ọdịgwo mma ọ dị ndị m kwuru na mmiri n'ọdịgwo mma kwedere unu m ise